na mmiri ka a na-ejezi eje kpocha mmiri. Eje kpocha mmiri ọrịa. Gbuo nke na kene akpaka. Anyị na-egbedezi na ọrịa orumili nke na ọrịa. Ugwu ọrịa ka anyị na-egbeda. Envelope chairman. Envelope chairman. Ogoji na mmanya hot. O drink only what drink o. Welawa. Wokwa eba igota adogo. Ima no bele di ai ke enwe. Muna abro rule ori fi ba onye ton ka gini abu le. O bele di ai wa abro jo to le no enye gwimbunu wu like go to 75. Ki wo go to 77. So no na ekokolo mako ka ino nia. Na lutego na orumili. Yes. Bale o bele di mbele ibo bele to mi. Po bele da igbo ame na ibo do bele. Akpụ orumili ọrịa. Anyị abalutego na mmiri. Onye ga njikwa owe akpọrọ gị chacha eso n'obele di anyị obele m ga-ewe iwe bụ ike ebe m ịkpọ m obele di anyị ma isi nnekwu di anyị ka ọdụ ka anyị si kwu ka ọdụ ka anyị si kwu ịbata ime ka mmadụ anọ na ya isike ọrịa nwa eze agwụ. Kilikili ogu na kwa ba. Oro kwa manya wana oya nje. Nta chele kwa lifu. Na anyị elutego na mmiri. Onye buzo mebi oya nwa. Ka eme ya. Anyị bugo nna ya. Ebe a na-asụ akwa. Ọ ka unu ma na-alụ mel. Ee, ma na-alụ mel. Ee, awọkwa obere alụ mel, nọ nnekwu alụ.
ọ nnekwu alụ eburu ibe anwa na-ekwu ịbụrụ na aka na-ekwu iwugo ndị ụka lụrụ ọlụ iwu gị gbaa aja ka butekwu ọnya bụ ibe anwa na-ekwunu iwu gị bulie bute ya na mmiri ebe a bụrụ ebe a na-achụ aja ebe a niile anyị kwụ a na-egwu egwu na-awụ arụ ebe a niile ịbụ anyị a na-egwu ebe a bụ ebe a na-egwu eze anyị nọ ọrụ obodo ọbịa nweze agwụ ọkwa ụmụ ya izo mbịa ọkwa ụmụ ya bịara ọkwa n'ibe ahụ ya gbachara n'afọ iziri ụmụ ya iji a mee ka n'ime mana ebidoro n'obuyi wee gbalataba esi na ya izokwa ọkwa na peyi anyị abịara ka anyị mechie ebe ka be ya taa anyị abịara ka anyị mechie ebe ka ya ebutezi ihe ọma maka ya ebutezi ndụ anyị abịara ka anyị mechie ebe yi na onye akpịrị gbawara nkụ na ọ ya aza afụ mmiri ọ ya ekuru nwụọ n'ime anyị bịara ka ekpochapụ ihe ochie ka ihe ọhụụ bụ abata ma ya ma na anya amakwa na ọkwa mmiri ka ebu anya ma mkpochapụ ihe dị na be yi mana anyị na-eme ihe nke anyị ji bụrụ mmadụ anyị wee ọlọgwọ na ọta siri ebe si ekpecha ikpe ekpechachicha ikpe tie ọgwọ ezi uwe ohiri ikuzi aka ebichapụ ya bụ ihe ọzọ n'ọrụ ahụ emekọwa na be yi ma ndị na-abịa bụ ndị na-abịa ahụ atụghị pampas ma ndị na-abịa ebu mmadụ atụghị ma ndị na-abịa ji enyi ọjọọ ọgwụ mana amakwa m na ọ na-arụ azụ kaisha maka ọgwụ anaghị ekwe ọgwụ ba mmiri na mmiri mmasị na mmiri karịrị ibe niile mmiri karịrị ọkụ mmiri karịrị ọgwụ mmiri na-eri nwoke na-eri nwaanyị mmiri na-abịa ịbata ebe ụlọ mmụọ dị mmiri etokpu ụlọ mmụọ maka na ya mara mbụ okike nke ụwa ka Chineke kechara ibe niile na o kelu mmiri na mmiri chepụtara n'elu ana n'ụwa niile Chineke wee n'anya fụ na onwere ebe ndị okenye na oyiyi nke ga-ebi wee si mmiri ma mma esi na be ire kewapụta elu ana wee nwee ebe ụmụ iyi ebi ọkwa na-enu ahụ ikewapụtara anyị ka anyị wee ụmụ iyi si na-abịa be taa ibi n'ebe ahụ anyị bi nọ n'elubeghị ka anyị bido biko ọgbọlọgwụ okwu ọrụ ihe niile abịara ime ebe tata imeche ike otu ụbọchị okwu ọgazi ise nọọ ndụ nwoke ịmụrụ ndụ nwaanyị ịmụrụ n'isi ụmụ gị ka ọ dịrụkwa mma ise tata Disemba na-ewu nwere abalị one ka o wetara isi njedebe iwere tata kpofuo ebe ihe ọjọọ bifo dị ebe 1 week ka iruchapụ ya ise a na-aba n'arọ ọgwụ ka ọ na-aba ka a baa n'arọ ndụ ise abụ ihe ọma ise abụ ihe akụ ise abụ enwe ise ise ndị anụrụ dị anụrụ dị ise nwaanyị anụrụ nwaanyị ise mụtara nwa amụtala nwa ise ndị alụtala unu bụ akpụọ n'ụbụlọkụ lụtabakwa n'ụlọ maka okwenye tichara egwu si mba ya ma laikwa n'ijikọ na ọgụ mmụta ga-eji okeshọn maka na enyi nwoke yi ọgụ mmụta ga-eji okeshọn na-agwa egwu gbakịta egwu onye ọmụ ji ha ya taa agwụ ga-abịa tata ihe si ahụ ọkụ ma na-akwa m bịa ka iji nwayọ ọ dịwakwa n'ihi biko n'ihe ụmụ ya na-ayọghị nkeve
emechie nye ka ị mara oke kwesịrị onye ka inye ise ka ọ dịrị ha mma ihe nọ na nyanya ebe ọ nara si kute mmiri wee ṅụọ ka ise onye aka ịjọ mara na-asị ebikọ ohiri na-ekwe nwa ọgwụ dị nwa adịkwa ọ bụ n'etiti mmiri bụ ebe kwa ezu gị agba nnọbi ya dịka ụgbọ ọnụ ọkụkọ na okwu ọnụ ndị mbịadere ya enwe ndụ nweta arụ isi ike nweta arụ ise ka anyị kpelie ka ọ ya dị n'eke na ise ka ọ ya dị n'oye ise ka ọ ya dị n'agwụ ka ọ ya dị na nkwọ ise ya ka anyị ji wee were ọhụụ na ọtọ nsị a na-asụpụ ibe n'ihe ọma bụ ihe ọjọọ emekọrọ na mmiri ya nke nwa eke mere nke nwa onye mere nke nwa ọhụụ mere nke nwa nkwọ mere nke Onye. nkwọ ndị dị ndụ na-enwere anwụ taa taa asụpụ ibe ise anyị na anya na nkụchakwa alụ dị ka alụ mba taa anyị na-akpụpụ ihe dị na mmiri ka mmiri na-asachapụ anyị ihe ọma bụ ihe alụ dị n'ụzọ anyị ise ọ na-asụ dịka ogboro ọgwụgwọ na okwu ọnụ asị m njọ niile ga-abụ ọkwụkwọ ise ndị orimi tata ka ndị niile ga-abụ ọkwụkwọ ise wee tie ọgwọ na ọtọ asị na mmiri si na ihe ọma ka ọ ya weta anyị kozie ka ọ ya ise onye bara ọsala aka ya sala ọgwụ onye ọbụla ekpere gị ekpere ekpere gị ile ọma ise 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 na nke anyị bụ dị ebe ama kez nna m ọ iwe ekwu ka a na-eme ọ iwe ekwu ka a na-eme ọ iwe ekwu ka a na-eme onye ọbụla kelee oke ngọzi ọ bụ na kelee ngọzi na ọnne eji ọwọ ị ya-abịa bido iwe ka m jekwuo kele nke m eji fonu gị esi olu fonu wee si enye eji ịma na ejo enwe eze agwụ akwali ọmụmụ ịma na ejo mana ọrụ nke ụlọ ọgụ onye efu ka ịmalị ma anyị nọ na ọbịa ka ewe awawe iche wee fanta eyi na-eme aka wee fanta ihe ahụ mmiri nwaanyị na agbere ya fanta anya ụmụ otu ire na mkpọ ele o kwesịrị ime dị ihe ọbịa na-anwụ fanta kedu ị na-akọ ka ị si malị ya iwe na ndị ọgbanje ọ na-enyekwuche ọgbanje nke si ebe si na ọbịa na-ebu ọgbanje mmiri nwere ike isi mmiri ya Oliver na eje ọbụla nke lafịa ka ọ na-agbaga ọbịa na-anwụ fanta n'oge nke ọ na-aṅụ ọbịa ka ọ na-aṅụ ya kwuru otu ose ka o bido na-abịa gbasara
ọlọ nke okwute oburu na wabie abịa nwere ese agwụ na-ekwu ụmụ ụgọzi ọkwa nwe ji ọrụ na-ekwu ọkwa be ka anyị nọ kozi okwe m ụtụtụ ebe na anyasị ihe ọmasị ụbọchị taa dị n'ebe eke ka o soro okwe m na eke soro m na soro m na soro m na nkwụ okwu ihe mmalị ọma ka anyị na-ekwu okwu ya hazie gị ọ ka mma gwa bịa nnọọ na ọ ya aka gịnị a na-abọ mma nje wejere ihe ọka na agbuli every month si megbu n'eri ọbara problem ka nna chọrọ onwe m onye mara onye kwuzi ee mba ọ chọrọ mkpe secret prayer ịghọtala maka Fada Mbaka emewu ya ee maka Fada Mbaka emewu ya iwu gị mana anyị anwa na onwe ya na-azọzi iwe niile o nwere ọka ọdụ mma ọdụgo mma adụ onye kwechi ekwe anyị ejego akpụgo mmiri anyị na-anachighezi n'obu anyị jezie metofu nke ikpeazụ ahụ eme ka ọ na-awụgo ka anyị si agba mbọ ndụ ọganiru omenala ụmụokpu ọganiru omenala ụmụokpu ndụ omenala ụmụokpu mbọ anyị na-agba iji wee dozie mmụọ dozie omenala be anyị ka ibe dị mma batara ka obu na mmụọ ọbụla alụwa ọlụ ka ndị ichie na alụsị na mmụọ niile dobe anyị ka onwe ndị nọ n'obi ha ibe ebe bụ mmụọ na-alụ ụlụ ndị nna anyị ba na nna nna anyị ba ka wa gaa n'iru lụbala anyị kpuchitebe anyị gọziwe akala aka anyị ọnya bụ ibe anyị na-eme omenala ya ụnụ abụrụba na ebe ka a na-ewetache ụmụ abịa na mkpọrọgwụ anyị ji alụ ọlụ anyị bịara anụ n'obu mmụọ anyị wetache ya anyị anaghị egu ego n'abịa anyị wee welu na-azọ ndụ anyị ka anyị ji agba mbọ ka emeteba mma ka wa wee na-alụsi ọlụ ike na-achụla anyị ajọ iwe eweta iwe dị mma ọnya bụ iwe anyị na-eme anyị ga-adụchanụ